ọdịmma ịkwa akwụọla amagbala kpọmkwam anyị abatago n'oge ha iji akwalite omenala n'ụzọ pụrụ iche. Unu amara na ọ na-agba ọkụ ma ha elekere anọ kpọmkwam otu a anyị eburu oche na-eji kwalite omenala anyị. Cheta na abụ m Chizzy gwa ha n'ebe ọbụla ha nọ n'oge ahụ anyị ji nọrọ ebe a wee na akụkọ o si gbasata anyị ka ndị Igbo ji bụrụ ndị Chineke kwesịrị ekesi wee were omenala mara mma wee jaa ha mma. Ndị Igbo wee kwalite ya ọma mma nke ukwuu. Ọ bụ ya bụ ihe anyị na-eme ebe a tata pụrụ iche nke ukwuu maka na anyị were okwu gbara ọkpụrụkpụ mere ewego ndị okwu a megidere, ewe ndị mere ya na-amaghị ka ha si mee ya, ewe ndị banyere na ya maka na ha na-anụ na ha na-abanye na ya chere na ọ bụ ihe na-enweghị ihe na-eme mesie ewe ihe wee mebe. Anyị na-ekwu maka ịgba ndụ na iwu iyi. Ụfọdụ amaghị ka esi awụ iyi, ụfọdụ amaghị ihe ọ na-ebute, ụfọdụ bụkwa n'ihe akụkọ ka ha nụrụ na a na-agba ndụ na a na-awụ iyi ha soro ndị ọzọ wee na-eme. Awọm dị na ya, uru dị na ya, ka esi eme ya na ihe ọ na-ebutegasị na ihe na-eme ndị mmadụ eme ya je wụọ iyi ma ọ gbaa ndụ. Ọ bụ okwu a bụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke tata. Ya mere anyị ji jee dịka o si adị ịkpọta ọzọ mmadụ abụchi enewe aga aga eze a na amụ gburugburu. Ọ bụ ya bụ eze amaokwe anyị obodo Idedu. Oke anyị ma bụ ihe nọ n'ọgbọ. Ya mere anyị ji si na ọ ga-abịa wee bịa kọwagasala anyị ka esi agba ndụ, ihe ọ na-ebute na ka esi awụ iyi. Mana ị nwere ike ije na Kpakpando TV na YouTube ugbu a ije ikiri ma zite ozi wee fụkwana onye anyị na-ekwu maka ya, ma ọ bụ ịchụre jụọ ajụjụ gị maka na tata ohere ga-adị ka unu wee jụọ ajụjụ n'isiokwu nke anyị wepụtara n'ụbọchị nke taa. Ọ kọwala anyị yi unu ohere ka unu jụọ ya ajụjụ gbasara ịgba ndụ na iwu iyi, ihe ọ na-ebutegasị. Cheta na abụ m Chizzy. Anyị ga-agbapụ ọsọ ozugbo wee kọzaa n'ubi anyị bịara. Obiọra Anike nọkwa ebe a, mana ka anyị nabata ọzọ kene ndị Igbo. Igbo bụ Igbo, ekene m unu. Amaokwu egwu na-asa ekene m unu. Ụmụneke udineke uti ekene m unu. Nwunu nwoke bụ obere nwa mmadụ abụchi ọsọ ebodo ekwere ugbo wa n'ọfa amaokwe. Eze a n'ide ebe anyị na-eje eze a na amaokwe ezi na-asa eze na-eyi ekenye. Ọ ga-adịrị onye ukwu na onye nta na mma. Ịma na onye ọbụla chiri ọzọ nwere ihe eji echi ya ọzọ, mana ọzọ nke ichiri bụ ọzọ obodo ekwerugo. O nwere ihe na-eme edebife edebe ada aza afa ụfọdụ na nkịtị. Ada afọ na nkịtị maka na ekwubere nkịtị ọ bụrụ ikwu aja mbe. Ọzọ zuru ka emee ọzọ obodo ekwerugo nke mbụ na mbụ na amaokwe dị n'Ude n'ime obodo Enugu kpọmkwem ka anyị na ya nọ. Dịka m si kwuo, anyị na Obiọra Anike nọkwa ebe a. Obiọra Anike, ekenere ndị Igbo. Igbo ekenekwa m ụnụ. Anyị abịago ka ya zasa nka na asị na ezu ka ahịrị dị na tọtụ ngịga. Anyị gbalie okwu a ka ọ baala anyị ụlọ, ka ọ dịkwa anyị mma, anyị adịla anyị mma n'oru. Ise ọzọ ekele m gị. Ọzọ biko, gịnị bụ ịgba ndụ? Kedu ka esi agba ndụ? Ka anyị bidogoro n'ebe a na ụzọ ọdịnala Igbo. A sị na mmadụ gbara ndụ, ma ọ bụ kedu ihe ọ pụtara, kedu ka esi eme ya? Ihe a na-akpọ ịgba ndụ bụ ọ pụtara ọtụtụ ihe. Ulu dị na ya, ọghọm dị na ya. E nwere ịgba ndụ wee ihu iyi, nwekwe nke ndị Igbo na-akpọkwa ịtụ iyi.
so ihe a niile were uru dị na ya nwekwa ọghọm dị na ya. gaa n'ihu. ịgba ndụ bụ nwanne na nwanne nwere ike ọ bụrụ na ha na-atụ onwe ha ụjọ dịka o si dị n'omenala Igbo na ha ga-emezi ka nwanne na nwanne asị na a ga-eje gbaa ndụ ka hapụ igbu ozi onye na-atụ nwanne egwu ma ọ bụ dịka otu ndị a na-asa ishishi agagharị na-etinyeche ma ndị amụma ụfọdụ si aga na-etinye ọtụtụ ezinụlọ na nsogbu etinye ha na esemokwu nwanne na nwanne na-afụta nwanne ya si onye ahụ ndị amụma ụgha na-afụta nwanne ya so onye ogbu mmadụ mana eneghị anya aka nwanne ya dị ọcha nekata anya afụ na ụdị ihe ahụ ekwesịghị ịdị n'etiti nwanne na nwanne kwesịrị ịma na nwanne ya bụ nwanne asị ngwa unu ga-ame gịnị gbaa ndụ onye fụkwara ihe ọjọọ ma ihe na-egbu mmadụ ma onye ọma na-abịara nwanne ya mechie ya ma ọ wụ ihe na-egbu mmadụ mee ya nwanne ya ebe a ha na-agba ndụ mee gịnị jide onye ahụ ma ya gbuo onye ahụ taa onye ahụ afụfụ. So mgbe ha ji egba ndụ ahụ ụzọ onye ga-atụ nwanne ya ụjọ ha emewe dịka nwanne na-eme. So o nwere uru dị n'ọgba ndụ iwu iyi. Ọgba ndụ a ka a na-akpọ iwu iyi. Ọgba ndụ bụ iwu iyi. Ọnya ka a na-akpọ iwu iyi. Asị na agba na ndụ na-aghọ na iyi na ụzọ onye na-atụ nwanne ya ụjọ maka na onye daa iwu ihe agbara na ndụ iyi eme gịnị ejide ya. Ịma na ewu ihe kwuru maka ewe oge ihe na-efuo na ebe maọbụ n'obodo asị na ndị obodo ji ewuo iyi maọbụ na asị na ndị nọ ebe ahụ oge ihe ahụ furu na-asị ha bịa wuo iyi ka mara onye ji ihe ahụ. Ọ dị iche na ịgba ndụ ahịa na-ekwu maka ya. Iwu iyi n'obodo na-achọ ihe ha na-efu n'obodo eje ṅụọ iyi dị iche. Obodo ọdụ ụzọ na-abụ obodo nwere ike ị na-achọ ihe ha na-efu asị ndị na-ebe ahụ ma ndị na-elekọta ebe ahụ bịa ṅụọ iyi na ọ bụrụ ha wame gịnị jie nwee ike obodo asị oke na ha na-eje ije ụzọ ọzọ iche bụ obodo nwere ike isi ebe ọ bụ na ọ dị otu a na a na-eje ije tụọ iyi onye ọbụla aka ya mee gịnị dị ya na nke ahụ onweghị onye a na-akpọ iche ya bịa ghọọ iyi n'obodo ga-ejikọta ọnụ jeshi aja na ma ọchị alụsị onye na ha amaghị onye ha na-achọ ihe dị ụta n'obodo ma ha amaghị onye jie a na-ama okwe na onye mere ihe dị ụta mana ka ọ na-ewebere onye pụtara mana tupu eme nke a na-agagharị nwere ndị onye ndị Igbo na-akpọ ndị tankra ya ndị na-akụ ekwe ndị na-agagharị kụọ ekwe n'obodo a na-egagharị n'obodo kụọ ekwe si na ọ bụrụ na onye ma nọ ya mere ihe dị ụta ma ọ bụ ma nọ ya waji ihe dị ụta mgbe obife olu izu na one na one izu one dị ụta ma izu one dị ụta ya jee wechighị ya n'ebe dị ụta ma ya jee were ya nye onye a na ọkwa na o meghe onye ụta ahụ mgbe oluo mgbe dị ụta na obodo ga-atụkwa iyi ana ọ bụ na atụ iyi ya ewechitara onye ji ya ewechitazina ihe ọ fụrụ ya mee gịnị ya jide akụọ ya a ga-akụ ya gagharịa obere ihe obodo ahụ lụrụ kụgharịa gagharịa akụcha ya onye na-akụ ana egewe ntị olu mgbe ahụ ma abụghị onye afọ ọ bụrụ ndị chọrọ ịgba okwu ụnụ maka na asị na ekirimu ọzọ maka na a na-aga ụzọ ugboro na-abụ agwa ntị a na-ebere isi ntị esorie and ugboro bọọ ka ekwe na-akpọ dike okukwe enu ndụ oke n'ọrụ mgbe ihe achịkwana ya anụghị nke izizi ọnụ nke ịbọ akpọkwụkwọ onye a na-atụ akụ ekwe na-agagharị si ya na gị gagharịkwa ọzọ na afụbekwa ihe dị ụta na gị gagharị ọzọ na gị ga-akụgharịkwuo ka mara na onye ga-asịkwa na ya anụghị ya na-ekwukwere ihe dị ụta n'obodo ihe kwụkwa izi na one dị ụta ọzọkwakwa ọ bụrụ na o nwere onye ya ji ewechighị ya echewekwa ọ bụrụ na o ruo izu ahụ ọfụ onye afọ obodo ejikọwo ha ọnụ jee chọọ ofu aja ana maọbụ ofu arụsị mee gịnị jee bute ya jee ebe ahụ jee kọrịa ihe ha na-achọ kọrịa ka o si wee dịrị ha
na ha emego ihe dị ụta na ha ezigo ozu na-akụ ọ na-ekwegagharịa na onweghị onye kwetara na ya jie na onwe kwere ya ewepụtara mana aja nna gị were aka gị ji eme gịnị jee chọwa ihe a onye ọbụla jie ọzọ ha wabụ ọdọrọ ịma ihe a ga-achị aja ya mee nke a maka ịtụ iyi ọya bụ n'obodo eme gịnị atụọ iyi ihe ha na-achọ achọ ma ihe na-eme n'obodo ha mana ịṅụ iyi bụ nke mmadụ ji aka ya gawa jee nọrọ ebe ahụ aṅụọ iyi hụkọ iyi ọnụ mmadụ nwere ike ịbụ na a na-ebodo ya ọ sị na ya ga-aṅụ iyi na ọ bụrụ ya wachi ihe a na-ebodo ya na-ebubo ka obubo ụgha ka ọnwụ eduru ejewe ebe ahụ ọ sị iyi aja na ihe a na-ebodo ya ọ bụ na ya wajie gị mee ya ihe dị ota mana ọ bụ na onwe ya wajie ka ndị niile ha kwa na-ebodo ya gị mee ha ihe dị ota nke ahụ bụ ime gịnị iwu iyi den iwu iyi nke ahụ abụrụ ịgba ndụ iwu iyi ịgba ndụ bụ nke jikọrọ obodo ya bụ na obodo n'obodo nwere ike ịgba ndụ nke jikọrọ obodo na obodo ma nke jikọrọ nwanne na nwanne ma nke jikọrọ ụmụnna ma nke jikọrọ enyi na enyi ma nke jikọrọ mmadụ abụọ na-ekpe ikpe ma ọ dị na nwaanyị ma ọ dị na nwunye ma nke jikọrọ onye gị na ya na-emekọ azụta ahịa ma ọ na-emekọ ihe ma ọ na-alụkọ ọrụ ma ọ na-emekọ ihe dị iche iche ma nke jikọrọ onye na-ebodo gị na onye na-ebokọ ebodo gị ihe ma ọ bụ na ndị mmadụ nọ n'otu ma nke ndị nọ n'otu a na-akpọ ndị oyibo na-akpọ mitin na nzukọ nwere ike abịa agba ndụ nke ahụ bụ ihu ihe ọgba ndụ abịa aghụghọ iyi gbaa ndụ onye fụkwara ihe ga-eme nwanne ya na nzukọ a ihe ọjọọ mee ya nwanne ya alụshi gbuo ya onye fụ ihe dị ụtọ ahụ mee gịnị mee ọtụtụ ma ndị na-akụ egwu na jekwe gbaa ndụ onye hapụ ihe ha kwuru n'egwu a gaa na-ezuje mere ihe ọzọ dịka ndị nọ n'otu egwu egwu ihe dị ụtọ mee onye daa iwu ahụ o mee gịnị ọfọ ya n'anya so ya nke ahụ bụ iyi gịnị ọgbụgba ndụ di na nwunye na-agbakwa ndụ di na nwunye na-agba ndụ di na nwunye nwere ike inenechi nwoke wee were bikasị ụwa kịta jọrọ njọ nwoke nwere ike ineneche nwaanyị ya na-ebi n'ụlọ bụ na ọ na-eyozi onye na uji ije nwoke ije esi wee dị ọzọwa isi onwe ya kama nkịta ya ji aka ya wee zụtara ha ga-atagbukwe ya na ọ ka mma na-eme gịnị na ha gbara ndụ ka o bidoro ya ọbụla mma afụgo m nwoke duru nwunye ejebe ebe ahụ agba ndụ nwunye ya ṅụọrọ iyi na ya ma afụkwa ihe ọjọọ ma onye ga-egbu gị maka nwoke ọbụla nụrụ nwaanyị eziokwu ndụ nwoke ahụ agafere Chineke ndụ nwoke ahụ ndụ nwunye ya n'aka na ya mafụkwa ihe na-emegide gị gịnị mee ya so ụmụ nwoke na-emekwu ya nwaanyị na-emekwa o nwoke nwaanyị ga-eji na-enweta ihe anya fụ na nwoke nwaanyị ọzọ uche ya dị n'ezi na o nwere ike ime ya ihe ọbụla at any time ka ya were ome gịnị pụọ ma ọ wụchagharịa ọ sị ya na ha ga-agba ndụ na ya na-atụzi ha ụjọ ya bụ na ihe a na-ebute ịgbụgba ndụ na-ebute ntụkwasị obi udo onye agaghị na mmadụ na-eme ya agaghị na-atụzi nwanne egwu ma ọ iyo nwanne gị eyo ka ọ ga-eme gị ihe ma ọ ma eme gị ihe ọjọọ so ndụ na-ejikọkwa ezinụlọ o nwere ezinụlọ ọ ga-abụ nnukwu nna mụrụ ezinụlọ ahụ ha na-atụwa ha ụjọ dịka anyị si kwuo na mbụ nke ndị amụma ụgha na-ebute n'ụbọchị taa ndị dibịa ụfọdụ na-ebutekwa ahụ ha so na ndị amụma ọsọsọ ndị ụka bụ ndị amụma ndị dibịa so na ndị amụma akwa ndị enwe ndị dibịa ụgha ndị bụ ụgha na ha bụ ndị amụma ha sịghị na ọnwa nne mpaghịtọ ma ọnwa nne mpaghịtọ ịnanya ọ bụ na o wetụrụ onye nọ n'ezinụlọ ahụ na-agba ọjị na-adị were ọjị kpee ekpere asị ya na ọ na-egbu na o were onye nọ n'ezinụlọ ụnụ na ọ na-eme omenala elecha onye aka na-adịghị na ebo ya ofu ihe nọ ya ma na-eme gị ihe na-eme unu ekwerekwe ya bata unu ekenezina ya ma mgbe ị na-apụ na o nwere onye ikpeazụ bịa rụfere gị baịbaị ichekiwe ọ ga-enwe onye fe nne gị baịbaị oge na ọ bụ ike ọ bụ ịmara ụfọdụ n'ime ha na-enwe ndị na-agbara ha ọsọ ahịa eji akpọtara ha ndị mmadụ ọ bụ ike ọ bụ na onye kpọtara ọsọ ahụ akọchagoro ya maka ka ebe ya ha na-ese okwu ọbịa oburu etu ọgụ ọtụ na ha ya isi ya yes ma na owetego ị na-alụ nwanne gị ahụ abụzi alụ gị ekwensu ọ bụ isi ịbatara onwe nke na-emebe anyị n'ụbọchị taa onye nke ahụ ọnwụ uye nwanne anyị ọ nata oshiru na ọbata ọma mepezi ụzọ ka ọ ga-abụ omete ọfụta ịwa maka na ebugolu beju onye isi
mana eneghị anya anyị onwe anyị na-agọkwara ọfọ ndụ ọ dị mma ewe awọm dị na ya ahụm dị na ya bụ ndị be anyị si na onye wolu nka gụọ alụsị wolu nka gbuo ya ka m gbarie ya bikọs na mba na-asị n'onu ihe pụta na be anyị onye wolu nka gụọ alụsị wolu nka gbuo ya bụ iwolu ngọngọ ma ọwụ ihere aghụghọ wee nwee arụsị ewere ihere megịnị gbuo bikọs a sị na oge a na-esọkatakwa eze anyị ekpuru nkata n'iru megịnị maka na ndị Igbo si na nwatakịrị na-egbu igbe wekwere gbere igbe bịa tagụ ha bụ okenye alụ ebe ọ fụrụ gị ụfụ gị mee gịnị gị tisakwa aka gị na igbere na wekwere igbe ji eme gịnị tapụ ya na ofe ala nke ọma na ọ na-afụ ụfụ mana ọzọ a sị na-ewe ndị na-eshi ike na-agwọ eziokwu maọbụ ndị dibịa kara aka na-agwọrọ ndị ike ọgwụ ndị obodo ama na ọbụ ha na-arụ ya aka na ọ dị ka ọ na-eme ajọ ihe maọbụ na-eme alụ n'obodo asị ya bịa wuo iyi na-aga ya ga-ewere ebu ụzọ bịa wuo iyi maka na-ewere ha na-akpọ ntarụ ọwụcha iyi ahụ n'agbanyeghị na ya mere ọgwụ ọgwụ ka iyi ahụ ghara ya ime ịta ya afọ asị ya taa. Maazị Chizzy bifo m akọwala gị ihe bụ ntarụ maọbụ ntụrụ ndị be anyị na-akpọ ntụrụ o nwere ebe m chọrọ ịga iyi ọbụla a kpọrọ iyi na-egbu egbu ewukwere iyi n'ụka wee iyi n'omenala ihe a niile na-eme gịnị ọ na-egbukwa egbu ma ọ bụ na aka mmadụ adịghị gịnị ọcha mana o nwere ofu ihe m gwara ndị be anyị na-eje n'ụka ije ṅụ iyi otu mgbe esi ha unu chi ịma na iyi ahụ unu na-eje ịṅụ n'ụka na-egbu egbu unu buru ụzọ gwa ndị nwe obodo bifo na-agawa unu jee n'isi anụ gwa isi anụ unu na-eje ịgba ndụ unu jee gwa ndị nna nna mụtara unu ndị ichie na unu na-eji ịgba ndụ ha bịa soro jee gba ndụ ahụ maka na unu agwaghị ha si ihe unu na-ahụ bụ mmụọ ka ọ bụ ndị oyibo kpọrọ spiritual ndị mmụọ nọ na ngwuru bụkwa ndị mmụọ ka ha wụ so iru ahụ unu ga-ahụ ga-abịa na mmụọ ha bịa ọ bụrụ na ndị ichie ewe ngwuru amarọ maka ya ha eme gịnị ha chichie ya azụ chia na ha amaghị maka ya na mmadụ ada abịa ebe mmadụ akpọrọ nwa ya na oji ịma maka ya so ichi ịma na iyi na-egbu egbu jee ndị anyị na-akpọ isi ala ụlọ ọbụla nwere ya unu ji ịgba ndụ jee ndụ gọọ isi ala gwa ndị ichie isi ala unu na-eji ịgba ndụ ọ bụla obodo ha jee gọọ isi ala jikọrọ obodo gwa aja anụ obodo na ha na-eji ịgba ndụ andị na ihe ha kwekọrịtara ha ji wee eje ebe maọbụ n'ụka maọbụ n'omenala na ihe ha kwekọrịtara ha ji eje ebe dị ụta ije gba ndụ onye dakwara iwu ahụ nọọ ya ka ha ji eje ebe ahụ mmụọ ahụ ha na-eje na be ya bịa wolo ya amachi gwa gị eziokwu onye ahụ daa iwu ahụ mmụọ ahụ bịa na ha ozugbo mmụọ nke dị na be nna onye ahụ ma n'obodo ahụ apasịgharịa bọọlụ ọkụrọsọ jeme gịnị jee weta onye ahụ mana ntụrụ bụ eziokwu ya bụ na anyị bụ ndị na-eme ana m abịa ọ dị mana ịma ihe ọ bụ ihe a na-akpọ bụ na Igbo enu a na-esi o nwere mmọnwụ a na-eti mgbe gboo a na-akpọ achịkwụ ma ọ bụ ọdarije ọ na-egwukwa mmadụ ọ na-ekukwe mmadụ anyị ma ya ya ọchị okpọ ndị nne anụ n'ihi ya na unu bụ Igbo enu ọgwa ahịa ahụ ụzọ ọwụ Igbo enu ọgwa ahịa ahụ ụzọ bụ ọ bụ maka na gịnị mere ụkwa a na-ele ụbọchị ọ dara ọ dị egbochi Chineke ihe ọ chọrọ ime n'ụwa ntụrụ ada atụrụwa aja ala sama ihe ọ ga-eme bụ oyotu ogologo oge ogbutu obere oge ma ntị bechi na isi gị ọ bụrụ na aka gị adịghị ọcha dibịa ahụ sị na ya ga-agwọrọ ntụrụ na ọma mgbu mana aka gị adịghị ọcha asị jee gwa obodo na aka gị adịghị ọcha maka na ọ nwee ihe banyere ntụrụ a bụ ihe na-ebute nsogbu n'ọtụtụ ezinụlọ taa ihe ndị nna mere o nwere ndị gboo n'ọrụ na-ajọ otu melụ oke ọgwụ mee ntụrụ ha ga-eje na-arụchi ifufu ma arụchi na ana ha mana ọ bụghị nke ha agafe arụchi ebe ahụ ha eburu ya narị maka na ha gwọrọ ntụrụ emechekwe nwonye ọma mgbu onye ahụ ana na ya ka ọ wuo nwonye onwe onye ga-eme ya ene ya 2 years onwe onye ga-eme ya 3 years onwe onye ga-eme mana emechie ihe ga-egbu ya ga-abụkwa gịnị arụchi ahụ ihe ga-egbu ya and o gbuzie ya
maka ihe banyere ntụrụ ahụ opute oche nọ n'ezinụlọ ya na-eme ihe n'ezinụlọ ha amama ihe na-eme ọ ntiri ezinụlọ ha aghọ mkpọmkpọ ebe ezinụlọ dị iche iche a na-eji arụ ọrụ ezinụlọ ma ndị ekpere ma ndị ọdịnala na-eji arụ ọrụ ezinụlọ n'ụbọchị taa bụ ihe dị otu a ha bịa ha gwụọ ntụrụ na onwe onye na-eme mana ka ịgwọrọ onwe ntụrụ ịgwụrụ ụmụaka gị ntụrụ maka na achọ ya na afọ ya maka na eweriri ihe ọ ga na-enye ntụrụ ahụ ọ bụ ike ọ gaghị na-eyezi ya ntụrụ bụ ka na ịkpọrọ onwe gị afa wee mee ya na aja na-ama mgbe mana emechie ihe na-enweghị nchọrọ ịgwa maazị Chizzy wee na-agwakwa ndị Igbo bụ Igbo na-ege anyị ntị ndị maka na asị na onye aghọrịrị ka agba ihe na-eleluwa dibịa ọgwụ bụ Chineke na aja dibịa ada agwọcha ọgwụ ma o mechaa ọgwụ were mkpụrụ aka ya tinye ma o were ọbara ya tinye ọ Chineke na aja bụ ọ na-adị kuo si ha unu bịa mee ka ọgwụ a megịnị dịrị ile den ọwa aja na-ahụ isi ya bịa mee ka ọgwụ dịrị ile ka ị na-agwọrọ ntụrụ ada eme ọnwa na-enye ọgwụ ikikere o ji adị ile nọ na nwa mgbe nta onye asị na ya gwọrọ n'ọnwa mgbe nta aja ga-egburi onye ahụ ihe ọsọ gị mee oles ka aka ga-adị ọcha maka na ewe ebe ụfọdụ na-awọ iyi asị na iyi ahụ na onye ahụ gbaa afọ amara na iyi ahụ egbuzi ụfọdụ eme ntụrụ ahụ ha gbaa afọ obere mana ụfọdụ na-abịa emechaa ya ọ na-agba afọ ọwa o mechaa eriri na ya gbaga afọ a na-anụ na onye ahụ wụziri onye maka ndị agwa gị ihe o nwere ike o jiri ofu ọnwa gafee afọ onwe ndị na-agafe afọ na-abụ mana emechie onye ahụ anwụọ and ọwa aja na oge ụfọdụ onye ahụ awụọ ọnwụ ihere mana ihe na-eme bụ na ana ahụ ọ chọrọ ịzọrọ ma onye ahụ ọ na-azọ ọzọ gorie ndị mmadụ owoziri ihe gbafie ndị mmadụ ifu mee anya na ọ bụghịzi alụsị ahụ mgbe gịnị gburu ihe a na-asị na ọkụkọ ọ gbara ahụ na ọ hụchara egbe ahụ na ọhụ ahụ na-abụ ka ọ dị ugbu a na ọ bụghị arụsị gburu mana arụsị ahụ mee gịnị gburu ya ihe ahụ ọ gwọrọ eme gịnị ọ bụrụ ya aka ya na-adị ogburu ya ọkpabaza mkpamkpa dịka isi onye aka ya na-adịghị ọcha ọkpabaza mkpamkpa n'ezinụlọ nsogbu adị n'ezinụlọ ọ ya kpatara ife ezinụlọ ndị mechara ihe ike na mgbe ochie be ha adịrọ mma ma enyeghị anya ha ga-ewe ọtụtụ mbasara ana wuola ana ebe dị iche iche ana aba na ha natachara ụmụ ogbenye emechakwa ọkwa ndị ogbe ya elefusi ya zizọba onwe ha enyeghị anya ụmụ ogbenye ahụ enweghị ego ha ga-ejiche na be dibe ha ejekwula aja ana shi ji enekwa ana apara aja ana mee gịnị maka aja ana bụrụ na ala Igbo ebe ọ ga-abịa imegbuo nwa ogbenye ọgbaje o jeburu aja ana dọsị ya onye ahụ were ga-achị ọsịsịa nwa ogbenye na ị ga-ama nne ya bụ ọgaranya n'ọwa ego na-ekwu o were ego jebe dibe je gwọọ ntụrụ were ya bịa ọgbọ ya bụ aja egbe ezi o were ya bịa o buru dị arụsị bupụ asị na obugo gịnị na obupugo arụsị ahụ omegịnị owole ana ahụ emechie arụsị ahụ egbu ya na ọ na-ezinụlọ ya ụmụ ya mechie nwa ogbenye ahụ o mere ihe ahụ ụmụ ya ahụ ga-agawazi n'iru karịa ụmụ ya na-elechikwa ụmụ ogbenye ahụ gịnị ana aha eme gịnị ọtụ ihe egocha ana ahụ onye na-eme n'ọtụtụ ezinụlọ ọzọ mmadụ abụchi elewa aga bụ eze anị amaokwe gbaa gburugburu ọ bụ ya bụ aka ji ọfọ eze mmụọ eke amaokwe na ana obodo Idedu oke anyị maka ndị a na-emegbu na-eji ebe a na-eje ekpere ikpe ha ndị ogbenye ndị a na-anara nke ha n'ike jee n'aja na-akpa ikpe obodo dị iche iche na-eje dịka m si kwuo na anyị ga-eyi na ohere ịjụ ajụ mara o nwere ka osisi ebe a pụọ maka ndị chọrọ ịmata ya ọfụma ma mata ka a ga-esi wee nyere ha aka ọ bụ na 08068461936 ka unu ga-akpọ ya n'osi ebe a pụọ ya bụ akara ekwentị ọzọ mmadụ abụchi enewa aga ọzọ obodo edelugo obodo edelugo na obodo ekwelugo obodo ekwelugo gbam obodo ekwelugo ọzọ obodo ekwelugo nke mbụ na mbụ akara ekwentị ya bụ 08068461936 ya bụ 0806846136
tupu mgbape ekwentị ugbu a unu ga-akpọ ya na ose ebe a pụọ maka na ọ gaghị azanwu unu ugbu a ndị na-eme ekweghị omechekwa ha emeri gịnị obodo ekwerego nna ọzọ obodo ekwerego ndị na-ekweghị ga-emecha kwe ndị ga-ekweghị ga-emecha ekweta kwena ama okwe uche ọfọ na ogu na ọfọ na ogu ọ bụghị na onye Chineke na aja anyị kwadoro akwadogo ya onye ọbụla jighara eziokwu aga onye ọbụla na-eme na nkịtị maka na achụ nwa akwụkwọ nwa ada nwa ọkụkọ wee nwa ọsọ onye ka ndị ọzọ obodo ekwerugo ma gwazi ya na ọwụ ihe m ji asazi ya bụ ọzọ obodo erugo asị gị n'eziokwu ndị na-ekweghị n'eziokwu mechekwa ha eme gịnị Obiora ịnụnụgo maka ihe gbasara ịgba ndụ ewe ndị hafụ ụmụaka fụ onwe ha n'anya ha na-anụ na ha na-agba ndụ asị na ha alachara ọbara kagbuo onwe ha mfụ ka anyị nke ọzọ ụfọdụ ọ bụrụ ihe afụ n'ejije ama m na ịnụnụgo nke ahụ ụfọdụ anaghị ama ihe ha na-eme ama na ụfọdụ na nke ahụ ọ bụgo ka ihe afụ n'ejije na na-eme ya ịfụnanya kwakwa ụmụaka ọfụ mgbe ka o si adị ha n'ahụ mgbe ụfọdụ o buru ha banye na ịgba ndụ na ọ bụrụ na ị ga-ahafụ m na ịma ahafụ m na nke a na ya ma hapụrịrị gị azụ ka ha gbaa ndụ na ha ma hapụ ụfọdụ bịa ịnụ nwaanyị ebe a sị na ụfọdụ ndị nọ n'obodo oyibo ha bịa ịnụ nwaanyị n'obodo ụfọdụ akpọrọ ha sị na a ga-agba na iji gosi ya na ya pụọ na ya na-adị ịkpọrọ ya mana apụ o chefu omebe ihe ọzọ onye maka anyị sị gị na ha mara ihe ha na-eme maka o nwere mgbe ị ya agbacha anya bụ ndụ ịpụtazi efu nke ka gị mma iche na ya bụ ihe ime na o nwere ihe mana onye kwere kwesịrị ikwu ike ma ihe ọzọ ụdị nke ahụ ọ dị ile ka ọ bụ ihe a na-afụta n'ihe ọ dị ile ọgbụgba ndụ sọsọ ọgbụgba ndụ okwu ọnụ dị ile because ndị oyibo ndị emere ka anyị mara ndị Igbo ji anyị na ike dị n'okwu ọnụ akwụkwọ nsọ says there is power in tongue, there is power in speech. Ya ka ọ dị n'omenala ka ọ dịkwara nke bịara ọ dị mma anyị ga-achọ ka ndị mmadụ jụọ ajụjụ maka na nke taata anyị chọrọ iyi ohere ma ụfọdụ na-aga asị na oge niile akpọ m sị na anaghị ekwe ha jụọ ọzọ ajụjụ mana achọrọ m ka unu jụtụ ya ajụjụ n'ụbọchị nketa ihe anyị na-ekwu maka ya bụ ịgba ndụ nakwa ewu iyi 09097711009 maọbụ 09023111009 unu nwekwara ike ịkpọ ya jụọ ajụjụ na 07050791009 09097711009 maọbụ 09023111009 afa gị na-ebe ishi akpọ ekele gị biko gwa ya afa gị na-ebe ishi akpọ nwanne ọ dị mma o tekwana Olise ngwa jụọ o nwere ndị na-asị na ọ na-abụ mmadụ mee ihe adịghị mma ọ bụrụ na agaghị enwe oyi ọnwụcha iyi ka ihe ahụ mere aka ya kwụ ọtọ n'ogedekwara n'ihe ha megbuo ya ahụ wee na-asị ihe nta ike bụ na asị na-enwe ọ dị mma ọ zata ebekwekwa ya na ọ dị ka ugbu a ka ị gbanyere ya ewego ajụrụ ya mana ọ sara ya mana oge ọ ga-asaba ọgwụkweketie ya ọnụ ọzọ afa gị na-ebe ishi akpọ gwana ya afa gị na-ebe ishi akpọ ọ dị ma unu nwere ike ije na Kpakpando TV na YouTube ugbu a ka m jee kirie wee fụkwanụ ka esi eme inwekekwa ike nọrọ ebe a zụta ozi nke ga anyị na-ekene ndị niile na-ekiri anyị na mba ụwa dum ugbu a anyị na-afụcha unu niile ọ ga-adịrị unu niile mma Kpakpando TV na YouTube ije ebe a isonye ka ị na-anụ ma ị na-afụkwa ka anyị si dọisie afa gị na-ebe ishi akpọ gwa ya afa gị na-ebe ishi akpọ afa gị oriri agwụ agwụ oriri agwụ akụ ngwanụ ọzọ obodo ekwelugo ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị ike niile na-ekwu bụ ike mere kama na ụmụazụ taa emebitego ụwa nchekwa na mmadụ ihe ya ọsị na ya agwọ ntọrọ ndị be anyị na-eji adị na-akpọ ndagbu iyi ọ bụ nchekwa na-emere okoro so wee na-atụ ka nsịọ ọ bụkwarụ mmadụ anaghị mmadụ anọ ruo iyi nara anọ ma o mechie gbuo
ụmụaka ndị ọmụmụ anwere iyi wee were ala ha enwere ike ije chọwa ya bụ ala mgbe ikpeazụ ha mechaa ekete ma na alụ nna ha. Ngwa daalụ ọzọ ị ga-asazi ya na nke Olise jụrụ maka ihe anyị kwukwuru maka ntụrụ ikwubugo maka ya ka o wee nkwazie ya wee sazie nwanne anyị nwoke nke a chịkọtazie nke anyị wee were ndị ọzọ maka na echiche na-abịa abịa ọzọ asị m na ịlụgoro ihe ajụ Olise jụrụ si maka ikwu na maka ntụrụ ma ọ dị ka oge ha ntị oge ikwuru nke mana nwanne anyị nwoke nke a na-ekwu na anụrụ m ihe Eziaga Igbude Eziaga Igbude ekenere gị n'ajụjụ mmụọ nne ụdị na Eziaga bụ na ihe anyị na onwe anyị na-akpọkwa bụ mbigbo iyi Eziaga na-akpọkwa mbigbo iyi ihe banye elu na mmadụ aṅụọ iyi ekwu okwu mbigbo iyi a sị m na ọ eziokwu mana ọ ihe eji aghọrị ndị a na-aghọrị. Ọ sịrị ọ bụrụ na igbuo ya ama bịa nke izuzu onye nke izuzu ka nna maka azabugo ya ọwụ ihe eji aghọrị ndị a na-aghọrị gbachi ha nkịtị gbachi onye a sịghị na ya gwọrọ mbigbo iyi nkịtị ndị Igbo si na ome okwe n'izu ome gịnị ome n'ọnwa mana oge ikwu na ọ chọzi ime ọkalizie and o jekwa ime ọ ga-ejizi iwe maka mbigbo iyi ahụ onye ahụ gwọrọ ọ chọkwa iwere ofu onye owuo mmadụ ịtọ o kiretizi okpama mbigbo iyi bụ mmadụ ikireti onye mana aka ya adịghị ọcha mana ọ bụghị ya wenye dị ụta ije gwọ mbigbo iyi bụ mmadụ iji aka ya ketekwuru onwe ya nsogbu koro nsogbu kwesịkwa ndị si ya n'azụ ya bụ na enweghị ihe mmadụ metakwa ya imekata ka ịhapụ ịta ahụhụ njọ onweghị imekata ka ịhapụ ịta afụfụ ihe okwu ụgha ị ga-atarịrị afụfụ ya onye ọsọ mbigbo iyi na nchịkọta okwu m mbigbo iyi abụrụ ezigbo ihe ọ da-alụ ọrụ bikos ihe nwere ike ịlụ ọrụ nwa nkenke oge mana o mechaa ọchịpụtazi ahụ ọkpa n'ezu dati na-ewolu ndụ gị wụkwuolu ndụ ndị ọzọ n'ọgụ n'akụkụ ọ bụrụ ezigbo ihe ka ọ wụ mana dibịa ji gwọrọ gị ọ ga-ebu ụzọ chi gị na onweghị onye na-eme gịnị ihe na-eme ego ahụ bụ ọ chọrọ ọchị gị na ya na-enye ego garanti na ọ bụ onye mgbe ị wọrị ka na-abịa na dibịa garanti gị so o nwere ihe ahụ ewere isi ịmara ha na aka ụdọ ọcha ekwu okwu iyi isi onye ahụ bịa aghụghọ ya ma ya na mbigbo iyi ahụ ọ bụghị ụdọ aja anị n'ihe ka a na-eji mbigbo iyi eje maka na ịbịakwa na eke ama okwe ma ọzọ anụ obodo idede nna m oke anyị ma o jere mba nata ụgwọ ejie o nwekere ihe ya agafere ibe agabata o nweghị ihe ya agafere iji kwelu mbigbo iyi ji na gwodere ebe ahụ sawa asịsa ọzọ mana ihe m chọrọ ịjụ bụ ọ ka mma na onye ahụ mere ihe abịa ekwube ya yọọ mgbaghara okwu eziokwu yọọ mgbaghalụ amarị ka esi mewu ya ada egbu onye ji ụgwọ ụfọdụ okwu ifere ka ha na-eji enwe oyi ya ibi ma ndị uwe ojii mmadụ mee ihe akpụrụ pịa agha ụtarị ikwete na imeri ya ihe a ga-emezi bụ achọwa ka a ga-esi mee ka udo mee gịnị ka udo chịa so aja na-emechọzi ka a ga-esi mee ka gịnị udo chịa ịkwụ ụgwọ ihe imere gịnị ihe iwere ma onye nke Eziaga Igbude itinekwa ya fụ na onye ahụ gwọrọ mbigbo iyi na aja na-emechego mee gịnị gbuo ya maka udoma na o were ebe ụdị ihe a mere o ji jụọ ajụjụ a ọ bụrụ na ndị ahụ wee onye ahụ abịahụ bịa mee gịnị bịa zute ozi unu bịa wee ihe unu maọbụ na aja anụ bụ ya bikọs na ndị dibịa asagbuo ya isi asagbuo ya isi ihe ị ga-eme bụ ijekwuwekwe aja anụ ahụ ijekwu aja anụ ahụ isi ya na ihe ime ọla ịlụ na ịlụkwara ya mana aka ya okwe ha nye ha ihe ikwu ebe a jezie eme ihe dị egwu ha eje jụọ ese agwa anọ ndị unu ji ihe ha n'aja na ha gbamere nke izizi mekwa nke ịba n'ọnya na-eme ihe a unu ji ewere ihe ha mee gịnị ihe ha ya bụ aja na-ejiri aka chọbazie mara ụzọ ọ ga-eji chọta mee gịnị mee ka ha malụ n'ọkwa ndị ha ji ihe ha ka aja ji eme ihe dị ụta so ụta ha nke esi eme ya ọ dị ma 09097710009 maọbụ 09023111009 afọ gị na-ebe iche akpọ gwa ya afọ gị na-ebe iche akpọ ọ dị mma afọ gị na-ebe iche akpọ ya gaziere gị biko ebe ka isi akpọ ngwa bee ya nkenke ngwa jụọ ọnụ
adịghị ike mụ bụ ndị a na-abụghị mkpụrụ mmadụ hazi na uche na onye a n'ime ma ọ karị ihe esogbu na ụwa ma atụekere m nke a ka ma oge mesi nke aka jụọ ajụjụ gị ahụ ọsọ ya ghọtaghị ekwuru jụọ ya ọzọ na ya ghọtaghị ekwuru ọ dị mma ọzọ ịnụgo n'ihe o kwuru ka ihe ị ga-asa ya a sị na ogbu mma na anana mma ogbu egbe na-eme gịnị na egbe onye ọbụla sị ya gburu mmadụ na ihe were ihe ji eme gịnị jee kechie ya ka ọ ghara okechiri chukwu okechiri aja ịma nke chinete chineke n'ụwa ịma nke chinete chukwu okike ọbịọma ọzọ eme ihe ha ji ada ụda ụfọdụ nna ga na-anụ gị ugbu a ga-asị na ọ bụrụkwa chineke ka ikwe ya maka na ị na-eme ọdịnala ama na ụfọdụ ndị asa n'isi zetara ebe a ekwube chineke ugbu a asị onye na-eme omenala ka ihe iji akpọrọ chineke anyị bụ ndị ọdịnala abụrụ owuru onye ọzọ anyị na-ekpere na-abụrụ chukwu okike ọbịọma mana ndị a ghọtara chukwu okike ọbịọma ka anyị na-eme gịnị ka anyị na-ekpere maka na anyị weta ọjị ichu ụtụtụ ihe izizi anyị na-ekpọ bụ chukwu okike ọbịọma eze bụ n'elu ọgọdọ ya na-akpụ n'ala eze kelu nwoke ka nwaanyị eze riri ihe watawolu ndụkwa ụgwọ ya chukwu ekenekwe gị na iyere anyị ụtụtụ ụbọchị taa anyị wee bụ ụbọchị taa anya na ndị iyere anyị so adịma anyị ada akpọ okeke okorimo chukwu okike ọbịọma a na-eche na n'iru arụsị ebubutere aka o nwere ihe m chọrọ ime ka ị mara anyị na-amakwa ala n'ofu chukwu a ka a na-ekpere na mgbe ochie n'ofu chukwu a kelu mgbe ochie ofu chukwu ahụ kelu mgbe ochie ka a na-ekpere na mgbe ochie ya ka a na-ekpekwe n'ụbọchị taa hapụ maka isi asala anyị ọkwa site n'ọdịnala ka esi ekpekwere mgbe ochie ahụ iji gosi kpata ọdịnala ji wee thousands of years wee bụrụ okenye ebe gịnị nke bịara ofe ụlọ ọ dị mma onye a na-anụ ya ka anyị na-ewekwara okwu maka na a sị na unu ga-ajụ ajụjụ nke ụbọchị taata jụọ ya mma afa gị na-ebe iche akpọ eze Enugu ekele m eze Enugu ekele gị iteghị na ndị aja ọ na-agba ihe n'ime obodo iji na-aga n'iyi ajụ obodo ike onye nchụrụ ọnwụ nke tụọ iyi na ọ bụrụ otu ha na-efe ege ọ dịghị etu ọ dịghị onwe ebe ọ pụrụ apụrụ ike iji anyị ndị agụ akpụ ego gwa anyị eze Enugu mma asaghị ajụjụ nwa iche maka na ibe eze mmụọ ndị oyibo kpọrọ ya priest ibe eze mmụọ ibe ma eze Enugu ọ ga-adịrị gị mma o nwere ihe ndị be anyị na-achị na gịnị ka ọkụkọ mma na ibe nri gba ya kpekpe achị na ala adịghị mma bụ ulu ndị ihe ndị nze ndị yi steeti ihe anụ maka na echi ezigbo echichi Igbo bụ jọji ukwu akwa ka anyị bụ ndị ọzọ na-ama nke ihe ekwe a na ya mahụzi eze Enugu ekene gị ọya bụ ndị ahụ na-eji nke ahụ alụsị ndị ala adịghị mma isi ha na a na-eji ihu iyi n'obodo ma ọ bụ ndị na-abịa ekpe ikpe ụgha o nwere ike onwe nwaanyị ha na-eme eyi a na-aza na ha bịa kpenyere nwaanyị ahụ ma ọ bụ na onye aji ego ha ekwunyere ma na onye achiri echichi na nwa ogbe ya na ha na-eme ihe azụ ana echighị echichi na ha ga-ekwunyere maka na o ji ego na echi echichi asị ka eji ewu iyi ha si na ha ama nhụ na okpukpere ha megidere ya na okpukpere ha megidere ya maka elu na saịdị ahụ okpukpere ha emegidere ha mana ihe ha na-eme na nzuzo ihe ha pakịrị na nzuzo karịa eze Enugu ihe a ga-eme bụ ịgba ha nkịtị maka na ndị be anyị si na-efu na-enwe ha ọdụdụ na chi ya na-achụrụ ya ejiji mana ndị okenye o nwere ike ịnọgide ihe mee n'obodo ha ewepụta onwe ha jiri onwe ha gbaa n'obodo ha niile maazị Chizzy a na-aba agụkwa na-agụ ịbọ o nwere nke eze Enugu kwuru nna asa ịsacha nke eze Enugu asa m nke maka na ọsọ n'ihe ahụ maka ndị na-anaghị ekwe ndị ahụ jụrụ ihe a ga-eme bụ elukwa ebe ahụ na mmụọ ahụ agwa mmụọ na ihe dota si na ya adịghị ya maka na achịnọ nganga bụ okenye ji agwala eji ọsọ na o si na ya adịghị ya aja n'ọgụ ma ka aka ya dị ọcha n'ihe nwa n'ọgụ ma ka aka ya adịghị ọcha n'ọgwa na aka ya dị ọcha ka hospital ya abịa ndị ya dị ọrịa ihe ọ na-emekwa ya dị ọrịa na mma mana ngwa na aka ya adịghị ọcha aja
Good ye pate. Good ye pate. Ijo egwa kana kwala yi mgbe ijere na akwa ga kana ọ na aja anụ kacha like nke ahụ ọsịsọ mmadụ na ọchịrị na-echiri maka ha na-echiri na-echichi ebe ha na-eje ofufe na ha chiri nke a na ha chiri nke ọzọ ha chiri nke ọzọ na ha chiri hapụ ya mmadụ na ọchịrị na ya na-eyi uwe ọcha na ya na-etukwu n'ime ebe a na-edomas hapụ ya na ya tawa gịnị akọ na nkụkọ ebe na nkụkọ ezukwe ozuzu ose jos zuo ya eze achịkwa evute eze evute nekwe o nwere mmụọ na-eje evute eze n'ọkwa na ụmụ arụ eze maalụ o nwere mmụọ na-eje evute ya eje kọsarịa mmụọ na-eje evute eze mgbe anyị gwakwara ibe ọ na-abụ anyị akụọ ịkpa kụọ igo kuo ekpiri tụọ ya ka kpata udu ndị mmụọ ji eje izu o nwere idu ndị mmụọ ji eje izu kpata ịgba ndị amoosu ji eje izu nke ha gbazie na arụshi ogwugwu kọrịa ka o si adị ka o si eme paya akpụrụ alụ sụọ ya na o ji gboro n'Igbo anyị megbukwe ya ka anyị si eme gbanye tụrụ ito n'ala Igbo anyị amaka ndị ka ọ ga-eje kpeta onye ahụ ọzọ ihe m mụtara ugbu a ikwuru na ụfọdụ na-eme nganga bụ maka na ndị na-edu iyi maọbụ ndị ichie na-edu iyi ama ka esi atọ ntọ n'ala emere na ụfọdụ na-abụ ha mechaa na ha eso mana ọ bụkwa na ndị ma ihe a na-ekwu si hapụ ndị ahụ ndị ma ihe a na-ekwe na-ekwe jee n'iyi a ma ndị na-eso ma ndị si na ha eso emechekwa ha eso maka na ọ ka mere ma be anyị n'ụbọchị o nwere grup maka na o nwere ka ihe na-edokwa onye ndị Igbo na-akpọ conspiracy ndị mgbam ha gbakwa ya ha chụwa mmadụ chụwakwuo ma eze mmụọ na nke eme na nke ọzọ emehụ den ndị okenye ndị kwetere wee bi n'eme gịnị wee jebe ji anị dị iche iche na mmụọ dị iche iche dị na gịnị dị n'ama okwe wee kọsara ya na ihe na-anaghị emebu bifo n'obodo eme gịnị emewekwe maka na achị na ahakwa alụ ana ọ gbakwa ahụ ọbụbụ omenala ya achọghị alụlụ ana ịgba ahụ be anyị na achọghị alụlụ ana ịbụ omenala anyị jekọsara ya aja na kọchara ya nnukwu aja niile na isi anyị niile jikọrọ ama okwe ndị okenye ahụ na-aja tụgburube ha zuru ike ndị eji ekọsa ka na-emekwa gịnị ha ka na-amagharịkwa na-agagharị mana osisi a na-agbanwe ụbọchị egbutere ya mgbe a na-echekwa n'ubi a na-eme gịnị mgbe a na-echekwa n'ubi a na-eme gị a na-edozi ọba maka idozi ha ọba na-emezi ubi ụbọchị ubi ga-emete a ga-enye ubi ma mmebe ị ga-ekposa ihe ubi weta afa gị na-ebe isi akpọ afa gị ndị ka email gwa ya afa gị na-ebe isi akpọ wigwe isi wa akpọ ngwa gaa n'iru bee ya nkenke ọ ga-adịrị gị na mma ọ Chineke bụ oke mmụọ ise okenye ejela echiche ga-ekpuchie ka anya abịga n'iru na-ebuche ka emere ebe nwetara famili na ebe ọtụtụ nwaanyị ị ga-aga ndị ọbịa ndị bụ ụzọ bụ ụzọ na-ebuche ka anya ndị abịghị aga ka ihe anyị mụrụ ka ihe nọchie ụzọ ma chie ụzọ ụbọchị ụzọ n'ụlọ famili ka ndị obere abịghị aga waba ha nwere aga ebupuche ọla arụsị ka anya ụzọ ha aga na famili ike ngwa daalụ gee ntị isiokwu anyị rụtara na ọ ya ka anyị ji were ekwentị anyị gị m ga-enyegwa ka ekwentị ahụ ọzọ si n'ebe abụọ ụdị nke anyị kpọọ ya anyị chọrọ ịgbado ụkwụ na isiokwu anyị ọ si n'ebe abụọ ọzọ si n'ebe abụọ kpọọ ya na akara ekwentị nke ya bụ 08068461936 08068461936 ya bụ 08068461936 isiokwu anyị bụ ịgba ndụ na iwu iyi n'ụzọ ọdịnala ọ ya ka anyị na-ekwu ọ ya ka a na-akọwara anyị eweziri ka esi emegide gị maọbụ na-ewe ndị na-ama ka esi atọzi ntọala na ịgba iyi ụfọdụ achọ ihe mee n'obodo asị na ha chọọ ịgọpụ onwe ha na okpukperechi ha kwado ya ndị okpukperechi ha kwadoro bụ ndị ọdịnala na ndị ichie ọzọ akụzigoro anyị ka esi eme ya onye na-adịghị ya emechaa ọ dị ya ọ
ọ dị mma dịka o si dị ọ dị ka oge na-asịzi anyị kwarapụ na ị nwere ike ije na Kpakpando TV na YouTube ugbu a ka ije kirie wee fụkwa n'ụzọ na onwe ezite ozi gị. Ana m ekene niile na-ekiri na mba ụwa dum. Ọ ga-adịrị unu mma. 09097711009 maọbụ 09023111009. Ọ dị mma ka anyị na-apịakọta ka Obiora ịnụgo n'ihe ọzọ kwuru na ndị otu gị bụ ụmụ otorobịa na-amụta ihe. Kedu ihe ị mụtara n'ihe a niile ọzọ kwuru gbasara iwu iyi na ịgba ndụ a? Asị m kwuo sị na ihe ọzọ na-abịa ebe a bụ oziọma kwesịrị ekwesị ka ọ wụ maka na ọ dogo n'anya nụ maka ndị oke otu ya bụ echie na enwe ihe merenụ enwere otu ha wee gbochie na anaghị egbochite aja na ndị ma omenala ntinye aka maka na ụfọdụ bụ ha jezie ịfụ ihe ọ kụziri ugbu a ga mmụta dị na ya na ihe ndị ụfọdụ ji akpa nganga bụ edo ndị omenala ejezie wụọ n'afọ nke ha ndị ma ka esi atọ nta na iyi maọbụ ịgba ndụ aga ha kụzi ndị otu ha mana nke a gosiri na anaghịkwana egbochi afọ ime aka anyanwụ ụwala amagụkwa o emechakwa ọ ga-abịakwasị gị ka onye ọbụla kwụwa aka ọtọ echekwubara na o nwere ihe ga-eji ekpuchi alụ anaghị ekpuchi alụ ekpuchi ọzọ ka onye ọbụla kwụwa aka ọtọ aja na ama okwe na-achịkọta okwu gị. Kedu ụbọchị eji anọ ya na ụbọchị eji abịa na ụmụ ebe aja anyị na-ejigasịrị ozi na ndụmọdụ ị ga-enye ndị a na nkenke? Okwe bụ ụbọchị eke ọzọ anọ obodo Ibe oke ahịma ọzọ obodo ekwerugo Maazị Chizzy na ọ ga-adịrị na mma dịkwa na onye isi ngalaba Solid FM ise na mma wee kene Solid FM kenekwe n'Enugu steeti na ndị isi ọchịchị Enugu steeti na be nna m bụ Dinekut kenekwe na ama okwu ezi na asaa wee kene ezigbo enyi m Ogbuechu nwaka ibe ya wee chiri iwe Obunagu na ọ ga-adịrị gị na mma wee kene ndị na-ebu ndị omenala gbuola aka ọtọ nwaka ibe eze amosu abụọkwa amosu na-egbu onye aka dị ọcha amosu na-achọ ndị chi na ha bụ amosu. Eze amosu bụ eze na-emegide amosu, eze na-emegide ndị gịnị ndị amosu ka ndị amaokwu isikwa na amosu nke gị na isi na mmadụ amazi ike agwaghị na o wolu ihe eji emegide amosu. Ọzọ ebedo ekwere ọ dị ka amaokwu bụ unu bụ sọsọ ndị ike anyị ọkwa ndị ike na-emegide ndị ọcha ya na-emegidekwe ndị ọma ebe amaokwu wecha wee ma onye ba ji bụrụ ogbugbu n'efe a na-eke o ji mma a ga-eme mma ngwụ amaokwere tupu ugwu akpaka ekwochi n'ike wee sị na ọ ga-adịrị amaokwu ezi na asa mma dịrụrụ ngwurube nna mbe ndị be na-ega aga ndị be n'otu igbo dịrụrụ ndị nwoke bụ Okechukwu aga aga na mma onowu ọ ga-adịrị gị na mma. Ọ dị m ọnụ chọzie ka unu na ọzọ obodo edelugo gbazie na ọsọ ebe a pụ unu kpọgbazie na 08068461936 08068461936. Onye ọbụla debe aka ya ọcha omekwugo ya na ndị ma ihe ekwu na-akwụ na obodo ha na-adị na mma n'ime arụ na ị na-agbata ya n'ọsọ na ọ ka gị mma na ikwuru eziokwu ka mara ka a ga-esi wee kwụọ iwu jigidekwana ihe ndị mmadụ hapụ ya jee yoo ihe ahụ ọ gaghị ere gị mgbaghara wee yọọ ya mgbaghara ka ọ kara gị mma karịa na imecha alụ ịta afụ ya ndị niile n'ezinụlọ ga-ata afụ maka na obodo chiri karịrị akarị o wee bụrụ ihe ụfọdụ metara debere ụmụ ha. Anyị ata na akiji eze mbugharị ọnọdụ ugbu a dịka o si ada oge asị gị kwarapụ Oziọma ji ọfọ eduru unu wee gaba n'oge nke ya. Cheta na abụ m Chizzy Ani ka anyị kpabazie na Facebook soro Chizzy Ani na Facebook, Kpakpando TV na Facebook nọkwara na YouTube ga-adịrịrị anyị niile na mma ka ọ dị ọzọ